na-ekiri ụgwọ mmadụ elu ọmụma onye mee nke ọma ebulie ya elu tie jide nke ojii na-aga n'ihu biko ka ndị gba mbọ kịta wee kele nyeza eze adịghị adị eze Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị Odinana bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ, ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu ọma bụ chacha ndị okere ndị anyị front and back ndị ochere ya front and back fadasi gara aga onye ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ chọọchị ọ bụrụ ụka bịakwa mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si n'ọma mbe ọdịnala ọma mmuchacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi tupu onye agba ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite ya ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwa m n'oge awa nke eziokwu oge anyị ga-awa eziokwu niile agba nke ọ bụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya abụghị onye isi nchụaja na Ugochi tubelu dara tempụl anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu mma akụwalụ gị onwe m ọfụma kụwalụ ihe niile ị kwesịrị ịma gbasara ọdịnala Igbo and Igbo spirituality na nke bụ ezie na nke abụrụ ya. Like topic in better be a life changing one. I can assure you must learn something new today. Yes. But before I'm going to issue all you need to know about Igbo spirituality and ọdịnala Igbo nke bụ ezie. Maka ọkwa dị mkpa echefutara aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Jenụwarị ka ọnwa Febụwarị ga-ebido na Febụwarị 6th. Ọ bụrụ na ị chọrọ isonye na ya bụ aja ịchacha na WhatsApp ndị na-esonye buga amara ka esi eme ihe mana maka kama bụ onye ọfụ ihe ị ga-eme bụ isendịrị anyị 3 prayer request gị then make donation token to the account number forward m details and need na my WhatsApp ka m nwee ike guide ya gị n'etu ị ga-esi weta information a ga-eji wee book gị maka ndị anyị ga-achụrụ aja ma ga ọrụ ọfọ for 14 good days bido na 6th wee ruo na 19th ụbọchị a ga-emechi ya egbu emesara aka ọsọ ndị niile sonyere na ya bụ aja ga-enweta ihe onyonyo a
ndị mara mma na adị m esho ihe ọrụ na social media maka ọdịrọ necessary, ọ bụrụ ihe anyị bịa. Yes, ọsọ ndị sonye na ya bụ aka ga-enweta WhatsApp messages etuja bụ ihe si bụ ya kwa ụbọchị ebidoro bụ ụbọchị anyị mechiri ya. Ịghọtara ya? Iji ihe sendịrị message na WhatsApp 0805 7837672. I repeat, 0805 7837672. Then, ka nkọwagoro onwe m ọfụma before m kọwaa ihe gbasara topic anyị ji bịa. Mana before I gaa n'iru, echefuna na every Monday and Thursdays kwa ụbọchị anyị na-enwe counseling. Counseling is free. Ugochi to Odinana Temple. Yes, mana afọ a na-akwụ ụgwọ. Ụbọchị Monday and ụbọchị Thursday. Then, ụbọchị ahụ ụbọchị anyị ga-ekwubi okwu n'isi ndị Friends of the Temple and ndị niile anyị na-alụ ọrụ all over the globe. Ị nwekwara ike isonyere anyị na okwu na aja okwu ikwubi okwu ụbọchị ahụ maka na ike dị n'okwu ọnụ. Ị nwere ike ịkọnetị onwe gị to the temple by facing the east. Yes, aja anyị na-achụ na Monday and Thursdays. Ọkwa ndị chọrọ ịbịa sonyere anyị bịa facing na temple bịa so okwu na temple ma ya ayọ nwere ike ịbịa ịchaata na WhatsApp for direction. Then ka anyị kọwazie onwe m ọfụma ihe nche kọwa onwe m ọfụma bụ o nwere ndị ọ bụ taa bụ izizi ha na-afụ my video na social media. Yes, afọ m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Yes, echiri m ọzọ Eze-Ana. Ọzọ Eze-Ana bụ the highest ọzọ title in Igbo land. Yes, maka na ọzọ ana maka na ana n'isi mmụọ. Ọzọ nwere nsọ, ọ bụrụ ọzọ onye ụka na-echi. Yes, e nwere ụmụ obere ọzọ gasị ndị ụka na-esibezi ọnwụ na ha ga-ebido chibe ọzọ. Yes, so ụfọdụ klan wee na-eme ya ala ndị ụka ịbịa chibe ọzọ, especially ndị Katọlik na ndị Anglican. Yes, so ụfọdụ na-eme ala mana ọ bụ maka ọzọ Eze-Ana. Maka ọzọ Eze-Ana nwere nsọ karịcha ọzọ niile. Yes, bara uru ka akwụsịkwara gị ihe onye nwụchiri Eze-Ana na-asọ, mana ndị ma gbasara ọzọ ga-ama na ọzọ Eze-Ana ugbo and ọzọ Eze-Ana abụ ọzọ ọdịnala. Ị ga-adịrị gị nsọ niile ga-abụ Eze-Ana. So na our clan, ọ bụrụ na ị bụrụ onye ọdịnala forget it, mechi ọzọ Eze-Ana. Ghọtara ya? Ọmụnwa ụkwụ onye isi ọzọ na my clan. Oraifite, anyị nwere only 2 clan na-echi ọzọ Eze-Ana. Yes, so then I'm better n'isiokwu anyị ji bịa. Abịa na Oraifite, anyị gwa my clan na-apụ alụ na Oraifite. Nke ọzọ m chọrọ ịkọwasịrị ụrụ maka na anyị gwakwa ebe ezumike ruru. A na-agba ezumike nshi mgbe gboo. Then abụ m onye Ogbuefi Eze-Ana. My clan name is Urudamechi. Yes, so echiri m ọzọ Eze-Ana. O nwere onye ọbụla bụ onye Oraifite. Onwe a na onye Oraifite ọbụla ịmachiri ọzọ, ọ bụrụkwa onye nwe ofeke na onye ọbụla bụ onye Oraifite chiri ọzọ, jụọ ya ma ọma Ogbuefi Eze-Ana Ugochi tubelu ya. So onye nche ịkọwa onwe m ọfụma bụ ka ịghọta ya na as long as Igbo ọdịnala, Igbo spirituality is concerned, I'm an authority. Yes, so gee ntị ma gee ntị bụ ihe mma akụwalụ taa na-esi n'olu wee bịa. Ọdịnala Igbo dị nsọ. Igbo spirituality is holy and promote high moral values. Yes, mana ndị ụka ọbịa bịara bịa mee distortion wee rie ndị be anyị erie. Ndị be anyị wee gharazi moral value ndị be anyị wee dizie solo. N'ime na moral value ndị be anyị dị solo ahụ, ndị mmadụ enwerozi nsọ n'ala Igbo. Mana ọdịnala Igbo promotes high moral values. Na ọsọ ụfọdụ ihe ndị ụka ọbịa ga-akụziri ndị mmadụ na o nwere ihe obe bụ nsọ n'ala Igbo. So ọ ndị ụka ọbịa ga-akụziri ndị mmadụ etu esi eme mpụ na ọtọnọ, mana ọdịnala Igbo does not support that. Ghọtara ya? So ọdịnala Igbo, ọ bụrụ na mmadụ si na ya bụ onye ọdịnala, ọ bụrụ mmadụ na-atụ nzu ma o jiri ọfọ n'aka ma ọ pụta na soshal midia na-ekwukwa ntị na ọ dị ọda, ọ bụrụ onye ọdịnala. Yes, mgbe a gwara gị ndị mmadụ nkụzi mana m na-eji ihe mmadụ ma wee marụ ha. Ana m ada agwụ nna nkụzi adị m ekwu otu akwụkwọ ndị ụka ọbịa na m na-ekwu otu ya bụrụ na n'ọdịyo n'ọwụ spirit book. No,
ihe m ji ekwu otu ihe bụ na mma na 95% of ndị na-ege m ntị have come across that book called Bible. So m mesiri ihe ịgba wee gbara gị atụ ihe ịgbaghị. Ihe nna gbara gị atụ bụ na ọdịnala Igbo onye ọbụla bụ onye ọdịnala Igbo ga-abụrịrị onye na-asọ nsọ. Ọ bụrụ na onye ahụ adịghị asọ nsọ a, ị mara na onye ahụ abụghị onye ọdịnala maka na adaba isi mmụọ. Onye batara na anyị nwachiri ọzọ Eze-Ana. Ihe ọ pụtara bụ na anyị na-efe ana. Onye batara na ndị ọzọ niile ezukọ ndị ọzọ ịwa akpa aja ịtụba nzu salmon, nzu a na-atụ na nzu laị. O nwere nzu ndị be anyị na-akpọ nzu okoro. Nzu okoro ahụ bụ na ị ga-atụ nzu laị 4 afịa na ụbọchị na-arọ, mana onye ji nwaanyị jigoro ezinụlọ ya atụ nzu laị 5. Then mana onye nwere akpa aja n'ọdụ ka udibịa, yes, onye ahụ arụchaga agwụ gwazie akpa aja. Ọ bụrụ na be anyị ịwa akpa aja ụbọchị aka a ga-ekobe gị akpa dibịa for the first time. Ọ nọkwa ụbọchị a na-echigwe mmadụ dibịa, yes, ịwa akpa aja ụbọchị a ga-akanye gị ihe niile na ọ bụrụ ndị follow process. Mana o wutere m na ọbụ agbụrụ anọzi kịta bụ ndị Igbo ajụgo ịgbabọị mentorship. Ndị Igbo jụrụ ịgbabọị mentorship, and onye ma ọ bụ the problem. Ihe ndị Igbo na ndị Anambra ji bụ karịcha bụ ịgbabọị ship, that apprenticeship. Onye ka anyị ji bụ karịcha na azụmahịa. Mgbe ndị Anambra na-agbabọị, onye rigota onye kpọrọ nwanne na mbe ọzụcha onye asatụrụ onye nke ọzọ kpọrọ mmadụ efu ya. Onye ka anyị ji karịcha ala Igbo niile maka that mentorship. Mana ana m achọ ịgwa na ya bụ ife ji mara anyị na agharapụzi anyị na onwere ọzọ ibiri ndị na-arụ ọrụ dibịa. Onwere ọzọ onye kweta ka onye gba ihe a na-akpọ ịgba ọsọ agwụ. Ịgba ọsọ agwụ bụ normal 10 onye ọbụla chọrọ ịdị successful n'ọrụ a ga-emeriri. Ọsọ agwụ abụ yes, you will call, yes, but you must be mentor. Mmadụ ga-akụziri gị bi na-etu a ka esi eme, na-etu a ka ị ga-esi wee zere ụta mmụọ ma ụta mmadụ. Mmadụ ga-akụzi ada onye ahụ mentor gị ga-akụziri gị the secret behind everything. Onye ga na-aba akị gị n'ọrụ. Onwe nke gbara ọghara ịmawo jack of all trades, ịmawo odibo ka nna ukwu. Ọ ga-egweriri ihe ọ ya ahụ etu akwụkwọ ọgarasi a na-ene ọsị ngwa gị si etu a ma etinye iche. Onye ga-adọrọ onye gị ọfụ. Ịghọtara ya? So ọ bụgoro na agba ochie, ka otukwu agba ochie, na agba ochie during the time of the Israelites, ị ga-afụ na Moses nyenwazo error ha wee na-ezie Joshua. Ebe ada na agbụrụ na-ezie ịfụ na Elijah zuru Elisha. Ịghọtara ya? Etu agwa onye ama Samuel zuru Samuel kpatara ịlụtara n'akwụkwọ akọ na akwụkwọ mgbe ochie. Mgbe Samuel na-awapụtakwa Samuel ọ gbakwuje nna ya ukwu ọ na-arụ ọrụ n'aka sị nna m ịkpọrọ m wesị ya mara ya kpọrọ ya ozi ọkụ ebe ọ nọ. Ọ bụrụ gwara Samuel ojekwa nna ya ukwu si ya ịkpọrọ m. Nna ya ukwu wesị ya na ya kpọrọ ya, mana nna ya ukwu otu onye bụ mmadụ ụzọ si bụ ite na aka ya enwe mkpọkpụ ite na mkpọkpụ arịa. O wesị ya Samuel, ọ bụrụ na ịlụkwa voice ya ọzọ gị si ya be nwa odibo gị na-ege ntị. Etu a ka Samuel onu akpọkwaje Samuel ọzọ ọsị onye nwaanyị kwukwara nwa odibo gị na-ege ntị. Etu a ka Samuel si wee bido receive message. So ọ bụrụ na o nwere mentorship, onye gwara ya ihe ọ ya ekwu, ịma na olu ahụ keep on calling him and ọma connect. Ịghọtara ya? Mana ndị Igbo ọ mụtara gịnị gbachuo ihe a na-eme. Ebe na social media ọtụ ndị mmadụ si na agwụ mara ha before you know it, ọ sị na ọrụbago ọ na-emekasị. And such people can never progress because ihe ọ na-eme mmekasị try and luck. Were ndị mmadụ eme try and luck. Ọ nwere ndị nwere ike isi ndị nwere ike ọ bụrụ na ha ghọtara ihe ọsọ agwụ ha sị na ha gbara ọsọ agwụ. Yes, ha na-efe ụlọ ha kwụ na ha gbara ọsọ agwụ ọ bụ na ha regret, ọ bụrụ eziokwu. Ọ nwere onye nwatakịrị etu a nọkịta ma sọ nwere ike bịa na-eso m n'ụlọ ọrụ jee wetara m nzu, jee wetara m nka, jee butere m ihe ọfọm, jee mee nka mee nka. Maka na imego introduce ụmụ nwoke na ha ji arụ ọrụ si adị ihe akwụkwọ nwa nwoke ka ọ bịa na-eche ụlọ aka na-amụta ife a na-eme. So by so doing, efu na nwa nwoke ahụ ọsọ agwụ ka ọ na-eme. Ọ bụrụ na achọ nwa oge ọ ya eruo onye a melitezi asị okenye, efu na ị nwere ike ọ bụzie na ọja na-ejidezi ebube ihe nọzi onye na-aga ịbịa ọsọ agwụ ka ị na-agbara aka nna gị. Mana ndị a dozi lọki enọf enwe nnafa nwere ike ije na be dibịa ọzọ
jee mụta one or two ka ngwa ihe na-akụ a na-akụzi na social media. If you want to be a successful dibia and rely on that, nwere ihe ya mụta. Nke bụ eziokwu na ihe niile a na-akụzi na social media bụ ihe eji adọ fans. Ihe o ji adọ fans nwere onye dị ekụziri ezigbo ọnụ. Ihe ọ ya eme na social media bụ the peripherals ka ọ ya akụzi, mana the main core work ma akụziri ya. Ịghọtara ya? Nke mbụ na ị na-arụ ọrụ a na ọ ga-enwerịrị mmụọ na-aba aka ọrụ ị na-arụ ka ọrụ wee na-aga. So nke a bụ nke mbụ m chọrọ ịkụziri na ya. So mana ọtụtụ ndị mmadụ nwere ike ọ na-eghara ya anya, o dezie ọ na-emekasị ihe ọ fụrụ ese na Facebook na-ese ọ bụrụ datị na-awa eselụ tụọ nzuru ahụ gbapụ nsi ebe ọ bụrụ onye nwa bụ ọrụ, maka na ezigbo ọrụ ịfụ na datị nwaanyị enwere ọrụ ọgụ. Ghọtara ya? Nke a bụ ofu. Nke bụ a chọrọ ịkọrekt tata bụ na ọ bụrụ na abịa n'ọdịnala Igbo, ihe ị kwesịrị ịma, ọdịnala Igbo sọpọs ịchụ aja, ọ bụrụ ọgwụ. Ọtụtụ ndị mmadụ bịa taa ha enye na-alụ ụka ite na-achọ ka agwọ ọgwụ agwụrụ maka ego mee kpọọ ya udu akwa mmiri, kpọọ ya nwunye ite, otu mgbe akpọọ ọkụ dị ọkpara ite and aja ite. So ihe niile na-agwa afa ka a na-agbakasị, mana ihe niile na-agwa ọgwụ agwụrụ intenshọn ya bụ ego. Na ịkpachazi ihe niile na-amechi ihe niile ahịa agba ajụ ọgwụ. Ọ bụrụ taa ka oke ite dịkwa ahụ, mana ọdụ na soshal midia mere ihe ị na-arụzi ya. Mgbe gburugburu o nwere ndị dibịa kere aja ike gwụọ dibịa nke ha gwụọ ajọ ọgwụ, gwụọ ibubo. Brọda ka ibubo dị, ọ na-ekwu okwu nwere onye n'ụbọdị venture film ọcha ịkpara ana mmadụ. O nwere ndị kere ike gbogbo chụpụsịa ndị mmadụ kpagara aha ha kpata na onwe mbọsị nna ajụ nna mgbe nna m na-asị ya kedu ịkpata na anyị nwere ana ma o nwere famili esi nwere nnukwu ana. A nsị ya bụrụ nwere ndị nnukwu nna fa kere ezigbo ike chụsa ndị mmadụ n'ezie. Mgbe ahụ mgbe gburugburu ana dị, enwere ike ndị ma onye kata mmekpa ahụ sọdị laịda na-enye gị mmekpa ahụ. O nwere ike ofu enyi gị bi n'ofu obodo, o nwere ike ọ bụrụ ịgba arịa ma ọ bụ para obodo ụnụ na yọra saịd of obodo ụnụ, ọsị ya ga-abidebe ya omuvuo. Ịghọtara ya? So mgbe ahụ ọhịa dị everywhere, so ndị mmadụ na-enwe aṅụrị ka mmadụ bịa bidebe ha. So ọ bụzi ebe ahụ that ọnkụl akpakọrọ ebe niile, ihe niile ahụ ike ekere eke. O nwere ndị gwara azụ elu ala, ọ bịa na village square, ọ nọ na village square, nwụrọ ka azụ ya lụọ ala, onye kwụrụ ọtọ nwukwuo ya. Ụfọdụ kere ike na-ehi anụmanụ dị iche iche, ụfọdụ kere ike na-apụ apụ na-abata abata na-eme disapia. Ọ bụ niile ahụ ọ gwọchaziri o ji wee mee odogwu. Lụtakwa na mgbe ahụ ejighị eme ka abụrụ the richest dibia ma ọ bụ bilionia, no, mana ọ ihe o ji wee mee odogwu n'oge nke ya. O mechazi ụgbọchazi ajọ ọgwụ anwa. Ụfọdụ nichara ebudo na ndụ, ụfọdụ niile ebudo n'ebe ha na-agba afa, ụfọdụ mere ihe a na-akpọ losena ụbọchị oke ose ahụ. I nwere ike ị na-eti ga n'isi na gị ọkpọ ha ahụ gwa gị dị maka ebe, mana ọ bụrụ ịkpa afa ma ịgwa ụdị oisi na kọmpandụ be gị isiokwu na o nwere solushọn. Ọ gwọchazi ajọ ọgwụ anwa mgbe a chọziere ya afọ ụmụ ya nwe problem. Onye abatara o nwere ụfọdụ ebe na be m yesterday m na-ekwu nna faụsụ na ndị bụ dibịa dewude na Oraifite, mana ndị akụbere ka eke ike kịta gịnị na-eme na biya. Ị na-ekọta bibi ya ụmụ ya niile na-atachagharị ihe niile abụ ajọ ihe nna fa metara. Ịghọtara ya? O nwere ndị gwọrọ. So ọnya mana ụfọdụ famili asị na nnukwu nna fa mere dibịa. So ị na-ekwute okwu ọdịnala befa ha sị no na ụfọdụ mụ ha che na ụdị ajọ ọgwụ a nna ha gwọrọ n'onye ahụ ọdịnala. So ị na-ekwutezi okwu ime ọdịnala ọsịgụ mba anyị maka onye ahụ na nnukwu nna ya mere dibịa na ha famili ha chọrọzie maka ihe ihe mechazielu mmebe ka nna ha nwere. Na ha nwere ike ometazie nwụọ okwu nrụ ụfọdụ ihe dị anya na-eme dị afọ dị famili afọtazie na nna fa mere ọdịnala not responsible for their predicament. Ha kansụl ọdịnala. Ị na-agwa dị okwu ọdịnala ọsị no. Nọtara ya? So maka na o chere ihe ha nna ya mere uwe ezigbo ọdịnala, mana ọ na nna ya awụ dọs kere ike na nkịta na agwụgwọ ajọ ọgwụ. So ya na-achịkọwara ụlọ ihe abụrụ onye ọbụ ọdịnala. Ihe afụ kwa mmadụ mere ọdịnala, ọ bụrụ dibịa o kere ike, mana o kenyere urie n'obodo ebinye ya ọfụ obodo, ọ na-efe anụ obodo ma ọ bụ na-efe arụsị obodo. Ihe ahụ jee nye onye ọdịnala. Nọtara ya? Mana o mere nke ike ihe ọ na-ọpụta ọtụọ nzuye akpọ ya n'obodo ebe a na-ekwu eziokwu kpọrọ isiokwu nke ọ bụla ọba nke ọ bụla ọsị na ya mara. Ihe abụ honest onye ọdịnala. Ihe abụ ọdịnala. Ịghọtara ya? Ka ọ ghara enwe fụ na dibịa na-agwọ disapia ma ọ na-eme nke si na ha ya onye awa ọbụrụ onye nwa. Ọgwụ abụrụ ọdịnala, ọgwụ corrupt practice ndị mmadụ nwetara through shortcut. Ịghọtara ya? Ya bụ so ihe ọdịnala Igbo encourages bụ ịchụ aja, and ịchụ aja abụrụ automatic. Achụ aja, ihe onye nchụaja ga-eme n'isi gị ebe ịchụ aja yọọ Chukwu intercede on your matter.
then hapụzie ndị afọrọ anya ka ha jiri aka ha decide ya how and when to answer your prayers. Ihe onye nchụaja na-eme n'ọdịnala Igbo nọ ka ihe nọ ya na-eme. When you have issues that demanding your head n'ihi eje nga ma ọ na-aga akpọchi na sel ma ọ n'ihi akụ fine, iwe je kpọọ an attorney kpọọ lọya gị jee na before the chief judge ọ naghị defend gị na-akọwara ha reason why you should be allowed. So ọ ya ka dibịa gị na-eme. Ihe dibịa gị na-eme ewu ịyọ ayịyọ na mmụọ gwa ndị ichie na mmụọ niile na-agbanwe ụgwọ si ya doo na onye a ekwetaghị ime ihe dị n'ọdịnala ya na omeme gị nwayọ nwayọ doo si kwụsị ịgba ya ụtapụ si kwụsị ime ihe ibide ka ọ pụta ihe ka o dee ude maka na adị oke ibe na-agbawa obi. Ihe ọrụ ya bụ intercede. Ọ bụrụ taa ka ọrụ ndị ụkọchukwu dịbara from time n'obodo ya na ala ochie so a na-achụ aja. Mana ọ bụzie na nke ka agwọ ọgwụ ego ka ebute m maka na ọgwụ ego anyị gwọrọ ụlọ ka onye na-practice occult practice ịchọrọ inweta ihe dị mma mana ya following the back door. And onye na-efolo back door ime ihe akwụkwọ ndị ụkwụ ọbịa kwuru maka na onye agwụ onye ekpere onye ori ka ọgwụ. You must follow natural laws. So ọ bụrụ na ijere na-eje agwọ ọgwụ ego ka i wee bute ego eburu onye ọdịnala. Ịghọtara ya? Eburu onye ọdịnala. So ọ bụrụzie na onwe ihe pụtara na ya isi na ọdịnala Igbo mere gị. Yes. Akwụkwọ Hosea 4:6 na my people are suffering because of ignorance. Ịghọtara ya? So why you are suffering or ihe ọbụla ikotara onwe ma ọ pụtara ezinụlọ gị is as a result of not doing the right thing. Maka na akwụkwọ ndị ụka ọbịa bụ ancient books na-ga-eji ajọ omume nke ndị nwanna were ụtụ ụmụ ha generation nke anọ. So ọtụtụ family na-ata afụ ajọ ihe nna ha mere. Ọ bụrụ ọdịnala mere ya ọdịnala support spirituality and holiness. Ka ahụ ihe ọzọ ikpeazụ chọrọ ịkọwa bifo anyị mechie n'oge awa nke eziokwu bụ o nwere ndị na-apụta o nwere ebe ihe na-ege na social media yesterday wee bịa across onye pụtara na-akọwa na ya bụ eze nwaanyị na wee jụọ ya ajụ na live program si ya kedu ihe imiri n'igwe eze nwaanyị ya ka chọrọ ịkọwa na o wee sị na ihe mere ya ji wee akpọọ nwunye eze nwaanyị bụ na ya jiri ọsọ mmiri na wee chọọ ka nkọwara ụmụ Igbo ihe ọbụla gbasara ọzọ eji m ya maka na abụ one of the highly respected onye ọzọ n'Oraifite. Reason bụ na the level of ọzọ nchiri echi m ọzọ Eze-Ana mana ana m achịkọwara onwere ihe dị ka ọzọ mmiri. Ihe nna mụnwa nwa personally enwere m ike ịnọkịta si na onye a bụ eze nwaanyị onye bụ eze nwaanyị queen mother the primordial queen enwere onye n'ihu ma mpi nnukwu eze nwaanyị. Ihe mma akpọghị ibu nnukwu nwaanyị ihe mgbe kpọghị nnukwu nwaanyị bụ n'ịbụ onye pụtara ihe based on your calling na-epụta iche among other ofete women. For that reason ịpụtara iche inwere ọkwa dị elu inwe calling mma akpọghị nnukwu nwaanyị mana eze nwaanyị no ọ bụrụ my language. Nke ọzọ bụ na ọzọ na Anambra ka a na-use that word eze nwaanyị. Ejọbụna ogwụziri ndị Nsụka gasị mmakasị na ndị Imo so gụzie zawa eze nwaanyị because ha filo na ọhazi eze nwaanyị ọha bịa shoda ha. Ọ bụrụ ya ije na saịdị Imo ife ha na-agba ụmụ nwaanyị na-arụ ọrụ na mmiri na-arụ ọrụ mmiri ewu ndị ogwu mmiri. Ije na Nsụka o nwere ihe enyi nwoke na akwụkwọ onye Nsụka gwara ha na-akpọ ndị nke ha ọ na Anambra ka ha bido n'ụwa n'isi eze nwaanyị eze nwaanyị eze nwaanyị eze nwaanyị. So ma ndị ọnwụ na-azawazi eze nwaanyị adịwazi eze nwaanyị yes mana o nwere ihe dị ka ịdị mọtalụ ọbụla bụ eze nwaanyị. Ọ bụrụ na onwe onye ọbụla n'ime ha si na ya bụ eze nwaanyị eziokwu na inwe kọlụ mmụọ nwere ike ịgba afọ ị ga-asa na mmụọ ibido kọlụ gị yes. O nwere ike ezabụ na onye a na-aza ugbo mmiri wa afa mmụọ si azaba maka kọlụ ọ na-aza yes mana o jee na mmiri je chụọ aja ihe ọ ya ọkụ ọbụla ọgwa ndị mmiri na ugbo mmiri ga ịbịakwara gị ibu ma ọ ịbịa nye ekele ma ọ ịbịa kele ha ijia not use ndị mmiri anyị mara ma nwa bụ eze nwaanyị ugbo mmiri o nwere ihe nwere ike ikwu elu onwe onye ọbụla si na ya bụ eze nwaanyị gbarata na Naija ya ruo na Naija ya adreesị onwe na ya bụ eze nwaanyị onye nwa na ya bịara ka ịga chụọ aja na mmiri onweghị n'ime ha ya ekwe ibe na ata gọọlụ na onye nke kwuru okwu na Facebook kwuru na ya nwere ike adreesị onwe ya asị eze nwaanyị na-agbarata na mmiri n'olu na mmiri ya ekwu ahụ ya ọ bara ya bụrụ etere mụrụ ọrụ afa ebube ndị mmadụ na-akpọ ha na Anambra language ọntụsị na ndị abụ ndị na-ejere eze nwaanyị nọ na mmiri ochi akpọzie ha asịrị brika na ha bụ ọtụ ndị fada gị si akpọ fada akpọ ya fada asị na onye ọrụ representative of fada nke nọ n'eluigwe ịghọtara ya
so nwere ihe dịka na ọ bụ eze nwaanyị ihe ọgwụgwụ nnukwu nwaanyị onye na-akpọgodi eze nwaanyị dọsụ nwaanyị n'iri mara ya na obi gị na ọ bụrụ onye nwa bụrụ iri eze nwaanyị a na-ekwu ihe agba afọ eji eyiwe ha ebuga nke ọzọ chọrọ ịkọrekt bụ na onwere ihe dịka na-echiri ọzọ mmiri ihe ụmụ nwaanyị a na-eme bụ ya onwero na ọdịnala Igbo anyị apụtasị na-echiri nwaanyị ọzọ ndị nwaanyị a na-echi ọzọ anyị nwere na Oraifite a na-akpọ ha ndị nwaanyị chiri ekwe mana ndozi ume na nwaanyị dịkwa obere odu ume yes anyị nwere na Oraifite a na-akpọ ha nwaanyị chiri ọzọ ekwe ka ọ na-echi ọzọ ọ bụrụ ọzọ eyuzuru ọwụwa ọzọ nwaanyị chiri ekwe mana nwaanyị a chiri ekwe dị free ịnọ in the midst of ndị ọzọ eweta nzu n'obodo ndị ọzọ na-atụ nzu ọ ya atụ nzu maka nwaanyị ahụ exceptional ụmụ nwaanyị a na-afụ nso ya ị na-agwa ọchịgodo ụmụ Igbo ọrịcha ịfụ na ndị agbara nwaanyị ahụ pụtachịgo ọgwụ grandmothers ọ bụrụ ịfụ nwatakịrị 22 years nwa agbọghọbịa sị na ya bụ eze nwaanyị ihe a na-eme bụ ha bịa ha debanye n'otu ụzọ nwaanyị ụfọdụ ha fụ ọmụchara onwe ha ha nwere ike dị ebe 10 20 15 onwe ha nwere na-aza ụmụ otu ọgbanje mmiri ugo group ndị nke asakwa onwe ha na Oraifite enwezụrụ more than 5 different names ha aka nkwa ndị nke mebe ịbadị bọs ha na-emechi ahụ aka go mana ha bịazie ebe a ha nọrọ otu ụbọchị asị na ha na-echiwe onwe onye obodo eze nwaanyị ejeghị kọsịrị akwa yi bịa ọpụta jee chọsị na ya bụ eze nwaanyị ịghọtara ya ọ bụrụ ọja abụ ọsọ ọdịnala bụ obodo mụ na erekọgraiz na ha onye a sị na ochiri ọzọ na ọzọ nke ewe ọzọ mmiri jụọ ya ndị ọzọ obodo ha pụtara ya pụta ndị ọzọ obodo ha pụta bọcha ya yiri akwa nke pụtasị ha na ya ụkwụ onye ọzọ na-echi ọzọ mmiri ịghọtara ya maka na ochiri ọfịshalị obodo abụrụ ọha ndị ihe ọ na-ekele ma abụrụ ihe dị nwere ụtọ n'ọdịnala mana mụ na ọghọm chiri ọzọ ma onye ọbụla chiri ọzọ ịgbara aka na mmiri mgbanye mmanwụ m introdus ndị mmiri abịakwa ma Ogbuefi Eze-Ana Ugochi tụrụ ọmụ gbara maka na ọ taịtụrụ nchiri onwe m ọfịshalị ịghọtara ya and I can be addressed like that so onye na-achịkọwalụ gị bụ na ihe njikọwa ya abụrụ to look down on them no I have so much respect for called ones especially women too ịghọtara ya ka m na-ekwu ọ bụrụ ọzọ na agbụ m nwaanyị taa ọ bụrụ ndị eze nwaanyị ma onye ọbụla sị na ya bụ eze nwoke mgbe bụ eze nwoke bụ eze nwaanyị ihe a niile bụ ihe dịbụ adị in the spiritual in the water element enwere the mammoths water sprite enwere ha anọ in feminine form and in masculine form enwere eze nwoke ndị na-arụ ọrụ in passive and the coercive nature so enwere ndị eze nwoke nwee ndị eze nwaanyị ọ na-abata na mmiri ọbụla nwere mmụọ nọ na ya example ịbịa na Oraifite mmiri a na-agba eze na-ebi okwu ugwu wụ masculine arụsị mmụọ mmiri nwoke mmiri nwoke ka ọ bụ yes eze na-ebi okwu nwoke ihe ọ pụta bụ na the core martial marine spirit nọ dị awụ nwoke ihe a na mmiri be ya na-akpọ ekulo bụ nwaanyị etu a ka ọ si dịkwa na mmiri niile na-anụ afa ha enwere core spirit nọ na ya ọ bụrụ uru ka agwa gị na ụlọ asị bụ nwoke etu a ka esi gosi ngene ịmagara ngene bụ nwaanyị so etu a ka o si wee dị ọ dịpendị the spirit bịa ma spirit nwaanyị ma spirit nwoke mana ha niile is from the marine ịghọtara ya ọ ya kpara eji wee nwee eze nwoke na eze nwaanyị mana onwere ọdịbịa gbazụtara ihe ọ na-eme ya apụta dịresi onwe na ya bụ eze nwoke enwere ya kpaa afa gị kpaa afa ihu ọrụ gị ọ bụrụ nwadatịrị etu agọ dịbụ na ndị eze nwaanyị mana I respect each and every one of you mana ihe nchọ ka nkọwa ya taa bụ ka o doo anya maka na awụ na a na-egosi nwata awụ na ikpe okwute a na-emetụrụ ya aka maka na awụ na okwute n'oge ọdịnala Igbo bụ oge anyị ga-achọ ka anyị kọwalụ ndị Igbo ezigbota ihe bụ ọdịnala ka onye amalụ maka na onye amarọ ebe ọ na-edebere makafe amalị ya ama eji m n'aka na o nwere ihe mmụta taa na ihe nkụzi n'ụbọchị taa n'oge awa nke eziokwu ị na-enecha vidiyo tụsara ya ndị ọzọ ọ bụrụ na ị nwee ajụjụ na nkụzi a nkụzi taa ma ọ bụ ihe ndị ọzọ nkụzigoro n'ọdịnala Igbo then isendalụ meseji na WhatsApp ọkwa na chọrọ ka ije na visiti awa channel ije na YouTube Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite ma ije na my Facebook page Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite every day 9 o'clock anyị na-anụ ya n'oge awa nke eziokwu anyị na-ekụziri ụmụ Igbo ihe ị kwesịrị ịma ọ bụrụ na ị nwere aha eji ma ọ na-echọ isendị meseji na WhatsApp ma ọ bụ na ịchọ ka gbara ha family sendị meseji na WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. Ya gazieni.